Kele no nye keri gwenua, kele no nye keri gwenua, kele no nye keri gwenua. Jesus, oro isina. Kele akambu nejemba, ogodam puchuto. Kele omago binonye, oro isina. Ono bawara isina lo nyama. Oro isina la. Ono bawara isina lo na na na. Oro isina la. Nobody should pass this place again. For here. Anyi Akporo kisina lo nyama. Sazeni ezakamu dinelue chime. Akabura kompuya kanjiribiya onyama. Akabura kompuya kanjeje chime. Akporo kisina Akporo kisina onye chụrụ aja n'obe Akporo kisina onye ike niile dị Akporo kisina onye nwụrụ ọnwụ n'obe Akporo kisina ịma obe mma Akporo kisina Chimo Akporo kisina onye kenyere abana no nebuburu moledo anatu ya andala na asiso ka Jehova die obema Akporo kisina onye chụrụ aja n'obe Chimo Akporo kisina munye odogwu oganga Akporo kisina kedu maka onye ọmagbu agụ munye onye ọmagbu agụ kedu odogwu Dogu do boro isinala boro isi ezimo I Gloria ada boburu isinala nuno nyoma buagu ezimo I Gloria ada boburu isinala inugo boro isinala lolo dogu Gloria nwanyoma ada nemma Avolomondo machichuku nyelugi Omoda di mana sa mama Oga delege ma o Ye go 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 oimo Muno nyoma buagu Avolomondo makona bia God's time is the best. Costa. MC. Chief Boniface Ezola Gambo of Colombia Odogu Honorable Doctor Christian, okay?
anymore. The former commissioner for environment of Anambra State, Chief Felix Ezike Chinwatakwa Ogadelima High Chief Ephraim Udoko Isimili High Chief Ichie Alolo Emmanuel Okeke Ichie Okoke of Okoke Kingdom High Chief Michael Okeke Omokachie Kekulobia High Chief Ifeanyi Asibu Ngwachukwu kwele agota Ogadele no mo Supervisor Okay, surveyor Izuchukwu Ago Odogu Boss time is the best. Ghost time on Ayalaye. Animonya ma onenuwo. Kaje na Anambra State maliko bodokulu. Kaje na Anambra State o. Kaje zutodogu. Ndomo bodo jibili o. Last time he won a bed. Only Selu, I got the living man. I got the living man. Oh no, Mabuagu. Onyo mabuagu Odogo onyo mabuagu Gozie Okeke na pogide egwu Abulu modozi akugi Onye ji unu noji mmadu Odogo Ukwachuku kwalo agwata Kwachuku wela agwata Ekwano Odogo no Chukwu kwele agụọta n'olutego onye na-ekwu nwere ife ọ na-emele obodo ngwa Chukwu kwele agụọta a na-azụ oke osisi na nkịtị oke vi ọ na-ezo dị n'ilulo adị m onye mma ọ na-enu ụwa oro ngwa Chukwu kwele agụọta Mamulu no rio Wako mobodo ji eje mba Ene nkwa Chukwu kwele agụọta Ọ ga-adịlụ unu mma High Chief and Lolo Emmanuel Okeke Ndoma Ifeọma dị na-agụọta Anambra nwere ife dị mma Anyi lulelu, anyi chizule chizu, anyi kwezile kwezi. Nye mafa ka mkpo afa, iba abafu monnem. Ichie Boniface, Ezi Obiola, Gabo, Ofofo de Colombia, Ogalanya. Ezigbo Okuta mara ọdụ ebe afadị egwu onye ọmagbu egwu ọrụ gị bọlụ m n'egwu ọnwa aka mele azụ ọgba nkọlọnkọ
ọkwa gị kọnetili mụ na Glory mwe bịawa onye ọmagbu agụ abụlụ m n'ụlọ gị o nwaanyị bụ sọ mma nkwa Chukwu kwere agụ ọta n'onu m ekene mgbumada ka akụrụ ya mgbumada ka akọ ya ọ ga-adịlị gị mma oke afọ dị egwu onye ọmagbu agụ ije ọ na-ayala ya ego ije adị m onye mma ọ na-enuwe gume adịka kụ ya ijele Ifeọma dị na Anambra steeti nwere ibe dị m achọba ndị nwere ego Anambra nwere ya chọba ndị gụrụ akwụkwọ Anambra nwere ya Gloria nwaanyị ọma o Gloria dadị mma ezigbo mmadụ dị ofele afọ ime a na-ebu ya aka yelo afọ ime o a na-ebu ya aka ugo chara nche nwere otutu no ụkwaru oge ya ọ daa onye Chukwu sị na ọ ga-abụ eze ebe elu mala eze ka ọ bụ gele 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 kapili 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 ibasawa kili ibasawa kili ibasawa kili ibasawa kili ibasawa kili ibasawa kili ibasawa Say it enough, but we are compelled by circumstances beyond our control to move on and invite Oba. Oba, please. Oba, it's your turn. It's your turn to take the center stage. Hello, Oba. Please show your face if you're ready. Oba, please. Right. Hello. Oba, please. Oba means that's the time when I see Oba, I just said. Now, I think it's a UBA. The bank owned. Now you. Thank you. So, Obana UBA. Over now, it's your turn.